because emechara m ya nla onwe m n'anya na-ebe akwa ihe na-ebeziri akwa ahụ ego m biri ebi. I borrowed money mmadụ ihe m bororo out of 1.3 ebororo m 800,000 ezikwu igwe eziokwu and ndị m bororo ego anụ m na akpịrị akwụkwọtago m ego akwụfọ 650,000 otu a mụ na ga na-abụrụ na the man bịa na-agwa ọgọ nwoke si ya na ya agwakwa m nga ntị o na ya agwakwa m na m nwetakwara ihe ego ya ole so m ọchọ ka mụ na bụ gbagara ya nwee problem ọkwa ifugo. I greet you all my lovely friends and friends. Please get ntị. Ị ga-afụ ka this dibia onye Anambra State isi welu kụ onye baisa. Ị ga-afụ ha si wee jee wee na ife nji eweta ife a n'iru akwa bụgene ka ife alụ na-aga n'ala Igbo no na-eme egbu etonye na mmiri o mesie ose enu. Dibia na-eji m his report but na maha agba n'ihu akwụkwọ now but to get how this boy si nwee encounter with that dibia from okwu the guy ị ga-ama dibe na-ekwu though na mmaze the voice some edit some ebe ekwuli ife dị anya mana from okwu ya ọ bụ na iso aga akwụwali ebe anwa pụtaba n'ebe ha n'ụzọ adịrị ya. Listen to the voice. Ezi ikuku nwanne mmadụ udo dịrị gị mgbede ọma. That's your follower. Nke a gwara gị maka dibia gburu ya wayo nsendere gị egwu a dibia nọ n'obodo ukwu. Ịma na ka esi gwa gị that time ịghọtago the dibia nara m ọ sị na ya ọ ga-arụrụ m ụzọ ọrụ ịtọ then na mụ 1.8 million na ọrụcha ya na nke a ga-eme sorry 1.3 million and ego anyị hụ na enwe okwu ya enwe ngwa naira that day. Then ịma enwe ihe nchọpụtara ụmụ dibia anụ nwa na-eli unlike ihe a mere n'Enugu steeti ụmụ dibia anụ nwa na-eli mmadụ n'ala ịma that na-abụgo bad spirit and that na-possess go ha. This man na-agwa gị na iPhone na-abụ as na abịa n'obodo ya ka onye godoro many people ọsọ amagodo ya ama ihe anụwa mere na nke bezon eze a na-ezi agụ ọkwa ụdị ihe a. So the day mụ na my in-law kpọgara m ebe a nọ n'ọfịs ya maka o nwere ọfịs ọ na-akọ datin wee fụda na enwewo na ọ karịa n'ire nwekwe mmụọ na-arụrụ ya ọrụ because emechara m datin akwụchara m ụgwọ niile a ọ bịa huo m n'anya ọ dịka onye ndị wayo ji because onwe ezi onye m ga-ebitenwu maka ego niile anyị hụ na 1.3 ahụ mbu ụzọ wee kwụ maka ebu ụzọ kwụọ 1.3 then bịarụzie ọsị m na ọrụ ọ ga-arụrụ m na ọ fụrụ na atụrụ m na arụsị na bifo ọrụ na ọ ga-emebi dị arụsị na bifo ọrụ dị ọrụ na ọnwụ na o mebi dị arụsị na ọrụsị a dị ọrụ arụsị a ga-egbukwe m na mma akwụ 800,000 ịghọta nse na enwezikwa ego nji ịghọtago sị na enwezikwa ego nji ọ sị ma na ọnwụ na ọ hapụ m na arụsị a ga-egbukwe m na ọnwụ na ọrụ ozi dị ọrụ ịghọtago ọ bịa convince so mụọ na onwe m out of fear nsi nsụwa dị ka mkpọ ọnụ nwanne m nwoke na-agba ọkada na village ka m kpọrọ o jiri speed si from by isi ogbo wee gawa gawa ọlụ ga withdraw transfer m 100,000 ọgọ nwoke na-agba welda nke a kpọtara m ebe ahụ nyụọ ya o wetara m cash of 90,000 nke nyekwara ya nke nye demand mana lee ihe demand ọrụ ihe anụ eji aga mmiri ngwongwo mmiri
because ọmada dị na tata ọ bụ tata ka m mere ngabara ihe omenala. That's why nji asọpọtụ ihe amụghị na-eme. Ezi ikuku ịgwago eziokwu n'ihu Chukwu n'ihu mmadụ n'ala Igbo anụwa anyị ga-asanitize ala Igbo a. Ala Igbo erego ịma ndị gburu ala Igbo fake DBS nwunye gburu ala Igbo. O fake DBS a nwunye gburu ala Igbo. Ịgwago eziokwu ha na-achọ ipenye omenala mana omenala amanyụla. Ala dị ọkụ ala ga na-akụgbu ala ga na-eme expose one by one. Ịgwago eziokwu ọmada na amam ihe wu ngwongwo mmiri obute ngwongwo mmiri bupute 2 bowel ya small this pan na-acha white mụ na abụgodo ọ na-enye m na agodocha eke nke a sino nke ndị mmiri godogodocha dị nke sino nke were ụzọ were akwa white kechisi ya si mma na nwa bịa na-akpọ na-agba mechin na ya ga na mmiri na azụ ụlọ ya na-akpọ ụrashi a kewere ọsụ n'obodo ukwu ọsụ ihite ọkwa ebe a na-agba egbe dị closer to eke ụtụtụ so enwere mmiri dị ebe a ụrashi si m na agbenye dị ga 20,000 mkpọọkọ mmadụ nọ nche ise ndekwara 20,000 ewegawanị mmiri ruo dọbasị aja batazie nere nwere ebile ọcha o gotere osi na mma na owu dị ebile na mma na owu dị ebile na ọ nọwuo ebile a nọwuo ndị iro m nọwa ebile a nọwa ebile a nọwa ebile a nwuo ebile ahụ na emechara enwere ndị klọbụ dịmanụ mechara bịa na biya mgbe a nọ usi ebile anyị mechara ihe mere ha mechara buru ebile a rie mgbe aka mmụọ m jisi m na ọrụ enweghị bikọs ọnwụ na eziokwu na ọ ebile a ekwesịghị iri ụdị ihe dị otu eri ihe aba aja kwesịrị ịtụfu atụfu na ajọ ọhịa ịghọtago so nke ahụ ga den ọgbọgọrọ m n'ụlọ mmụọ ya ebe a na onye m ofu nnukwu kandụl sọrọ wụ kandụl dize enwere ebe a ka m fụrụ ga enwe ama m na enwere incense na-agba okpokoro na-adị very big nke a dị incense even anyị leta keke mọnịcha chọọ ya anyị a na-eri incense a bụ ịtọ n'ime one packet 4-5 onye nwa incense a sị na nkwu okwu nkwuchi okwu ti ya n'iru mmụọ ya onye m hero mkpọ hero ihe na-agwago n'ihu Chukwu n'ihu mmadụ adị m ekwuda na ọ ga-eji ego niile anyị nyere ya wee gotecha material niile mana ị na-ekwu ọ pụta anọ even aka si wee rụpụkwa ọrụ mmiri o na disen mmiri a na disen ụrachi aka nkachi wee rụpụ mmiri before obikwe m nke a na bia ịghọtago so mmụọ na onwe m dị wonderful and o nwere ihe ọsọ na ọ ga-arụchara ma ọ ga-eme nke ame nke kpọrọ m gaa nke aka dosis sọsọ okwu ka ọ ga na-ekwekwe and ọ na-ekwu ọ na-atọ so ihe nji wee complain na wee na-enye voice record abụ ọ bịa ka m kwuru ihe m kwuru dị man 1.3 the first time then kwụkwa ya 290 times because my brother that's in nke ihe gbasara arụsị a o kwuru that very day my brother transfer 100,000 then my in-law would take 90,000 second one was now nature ọkpọm after 2 or 3 days ọkpọm sị m na ọ nọ na Imo State CID maka o nwere ihe a kind of court o nwere na village inwe okwu ebịa etago so ọ sị na ha abịa buru ya na o nwere okwu ha na-ekwu so na o nidiri ego na nse ndịrị ego ozugbo nsara mgbagharịba ibi na erere m akpakara na shop m na nwee complete 100,000 nyere ya making it 290,000 ọbịa ka ọ bịazi na today ka ọ bịara na ọgọ nwoke kpọrọ m sị m na because emechara m ya nla onwe m n'anya na-ebe akwa ihe na-ebeziri akwa ahụ ego m biri ebi I borrowed money
mmadụ ihe mbororo out of 1.3 ebororo m 800,000 ezighi igwe eziokwu and ndị mbororo ego anụ m na akpịrị akwụkwọtago m ego akwụfọ 650,000 otu amụna gana abụrụ na the man bịa na-agwa ọgọ nwoke si ya na ya agwakwa m nga ntị na ya agwakwa m na m nwetakwara ihe ego ya ole so m ọchọ ka mụ ya na-abụ gbagara ya nwee problem ọkwa ifugo so ihe a bụ hint ka m chọrọ inye gị maka ama m na iko dị man eju ogo efuru iko dị man eju ogo ndị ahụ ndị na-emebiri ya omenala ndị ahụ ndị ji okwu asị ndị a karịa ihe niile ndị a ji mmụọ ekewuru were arụ ọrụ n'ala Igbo gosi afọ ụmụ ofukwuru eziokwu n'ọnụ ya n'agbanyeghị na this man buputere m pichọ diọkpara ya si m na ihe o nyere diọkpara ya ka ọ ga-enye m amam azụ ọ na-ekwu ya na-ekwete ọ bịazie pịawa m azụ mana ihe maọbụ na aja ala Igbo ga-atọ n'ụdị this man gharụọ ya ihe a na-ekwu ndị dibe niile a na-agbasu a ga-agbasu ya kpọọ Daisy a ga-agbasu ya ọ ga-afụ ihe aja ala Igbo ga-eme ya ịgwaghị eziokwu aka na-agbagharị ka nkwụ ụgwọ nji iri ndị ama ji n'ọbụrụ na-agba ọkada aka nji ụgwọ 100,000 then apart from 650,000 then ndị mkpọrọ ọgwụ ndị na-acha m ọkụ ndị echego for 800 kwụfọ to 650,000 then my in-law 90,000 aka njikwa ya na onwe ya abịa agba m ụgwọ ihe nna afọrọ ihe o mere ụgwọ nla ruru na-ata ahụfụ ịgwaghị eziokwu and ọ bụrụ na abịara m na nke ya as dibịa enwere somebody mere m ihe ọjọọ ịghọtago so mgbakwute ya mekwu maka ọgọ nwoke sị na ha na-ekpe ikpe village mgbakwute the man were mmanya enwe mmanya na-akpọ black label ngoro 40,000 wetere ya the first day bịa na nke ya o kelesakwa m na onye nyere mmanya ama m na enyere m ya mmanya wee na enyere m ya wee rapụtazi onwe m wee kọwasịara ihe na-agabiga ọ sị ngịrị hapụ na aga m akarịsị ha nche niile na ọ ga-eme m ka m bụrụ ọdụm ka m gbuo agụ ịghọtago ụmụ okwu a na ihe o nyere nwa ya ka ọ ga-enye m n'obi ọ na-eme ihe ọjọọ okwucha okwu ọzọ eme ọzọ ihe dị n'ọdịnala dịkwa n'ụka ndị okwu ọzọ eme ọzọ ihe a ndị a na-eme abụrụ ọdịnala ekele Chineke na ngwa na onwe gị wuo ofu afọ Igbo and Chineke chim na-efe gị akwụwa gị nye gị ogologo ndụ nyeghara isi ike because ana m afụ ka ị na-adọ ndị dibịa avam data ile gị anyị ka ama ma ala Igbo ọ ga-adị mma ọdịnanị ma ọ ga-alụchi ya ma ndị mmadụ ndị mmadụ ada atụ aja na ụjọ that's why ndị mmadụ people na-anwụ kpimkpim ha ma na aja ala Igbo arụ ụgwọ ọrụ so biko ezi ikuku ihe nji gwa gị ya anụ abụ na anyegwe gị most of the information ikwesịgwa ịfụ na enwego normal truth out of this particular thing so agwụgwọ m ma in-laws ya na ọbịa na eme itie ya si ya ka ọ watara ya ịghọtago na ego nke m biri ebi ka m ka na-akwụ ịghọta ebe ọ na-achọ onye ha na-abụ na-enwe problem ọ na-achọ onye ọ na-egbu na ya ka ulo down ịghọtago ekwukwe m na ihe m gwara ma in-laws ya na ya gwa ya na ya ka ulo down even my in-law gwakwara ya si m na ọ gwara ya na ego m biri na akwụbeghị m ya so ọ ya ka m si ga ngwa nwanne ị ga-ama ka ị ga-esi wee repụta n'okwu a ịghọta repụta n'okwu a mana ama m na oge ya na-eru oge nke eruo na etisa ya ọgbọ ochie na ọhụrụ and aja ala Igbo ga-atụ ya
ebu m anya mmiri bịa na nke ya ebu m anya mmiri bịa na ọfụ m na-ebe akwa nwoke ibe ya na-ebe akwa o mekwe m ihe anya mmiri ama na chi m ga-eme ya ihe anya mmiri ịgwa eziokwu enwe some people na-enwe conscience dibe mgbe gboo na-eme emechara gị ihe asị gị naba ka ebe nye ekene ọ ya bụ dibe mana nke a na ị ga-ere ala ree elu otu abụ n'ezi